Share this video. Share this video. Yeah? Click on like and love. Wherefore, somebody do a J-Pack in a video reminding Obi Cubana na Akwa Okuko wunyawo address Ndi Oba welu echi niile na onwe onye ọzọ ya wunata address Ndi Oba na Akwa Okuko wo address Ndi Oba wee sị J-Pack and the likes of you ifele mewukwu unu ala madness ya ala na ha achọ ime enemezidukwa ala ndu ala awụrụ the order of the day. Ndi Oba iwe wuru onye Oba wee nọrọ ebe a na-ekwu na Akwa Okuko wa adreesị Ndi Oba ngụnwa onye Oba ibili okwu ife gosiri iwu na mmadụ ebighị n'Oba ife gosiri iwu na Oba enwere mmadụ. What it shows is that na Oba enwere mmadụ. Akwa Okuko adreesị Ndi Oba see wetin happen emakwa obodo Oba emakwa ebe Oba na ide mmiri emakwa ebe Oba na ide mmiri emakwa what these sons and daughters Oba na ide mmiri produce golu help go humanity nya break a record wafuru anya ela uchola teta igwa na onye ọkpọ aganaga duka Akwa Okuko wunyawo adreesị Ndi Oba imana Oba enweghị mmadụ. Oba enweghị mmadụ. O nwere ike tu J-Pack ife mere Akwa Okuko ya eji wee were adreesị Ndi Oba ahụ maka na obiri RS Street Art eblem onya ịghọtago ebe onye na-bikọ na awashi ịghọtago se eblem onya na ọwụ na ndị dụka J-Pack na agụ mba ide mmiri ha laụchụla teta si na Akwa Okuko wo adreesị Ndi Oba. I won't blame them. Akwa Okuko is a disaster to Ndi Oba. Okodi mmadụ yekwu na-ewenu. Akwa Okuko is a disaster to Ndi Oba. And the well-meaning citizens of Ndi Oba will tell you that during all those time, that guy, na-eme ife ahụ ọ na-eme. Ịghọtago? I can tell you that now that time ọ nọ na-eme all those things ọ na-eme that na ndewu Ndi Oba gbasiri ike may feel threatened by his activities. It's just that na kedukwana ife ha ya eme anyị etufu because n'ife melu ya na nna eji wee so okwu for how many years before nwoke mmadụ wee sị na kama efi ya agbaferukwunu ka o gbubiri ya ọdụ. Nna nke mụrụ ya amụ n'afọ adụ happy with activities ye ghọtago adụ happy with activities ye nya ka ụnụ na-akpọ adreesị Ndi Oba. Akwa Okuko subjectri Ndi Oba to all manner of danger by ide ekwe ka ụmụ isi akpụ na flock in Oba day and night. Ndị mmadụ nọrube ha ụjọ na-atụfa ụmụ isi akpụ enweghị ife ha na-alụ. Ụmụ isi akpụ enwere ife fa na-alụ ka o mere Oba wee wuru a den of ebe ụmụ isi akpụ enweghị ife ha na-alụ na-abịa achọ solution. Iwu isi na adreesị Ndi Oba. Adreesị Ndi Oba na ụdịgo n'ụwa n'ụdị na-abịa na charity n'omelulu kwọta of ife asamma na Oba ha melu ife onye ka ibe agwa ha melu ana m ajụ ajụjụ ka ọnụ ọlụlụ họteelụ ụbọchị a họteelụ wuli họteelụ eji wee mara Oba mgbe ahụ Uneri Newton họteelụ onye ka ibe agwa oju na-eme ọgọ bife akwa akpatara ego onye ka ibe agwa azabana oju na-eme ọgọ. Ịghọta ife na agwa bifo akwa ewuru the first 500,000 ndụkọsịrị ọnụ dash ya mmadụ n'ụwa onye ka ibe agwa Mary's Hotel Oba azabana oju na-eme ọgọ n'Oba. It is an insult na ndị dụka asamma ibiza ha ya nọcha ọ na-asị na Akwa Okuko wo adreesị Ndi Oba
Now let us talk about address Ndi Oba and the moral implication on when you mention that no onye address Ndi Oba. Ngwa onye Oba. Iya like ko wala character akwa. Iya like ko wo character akwa ka eji amazi Ndi Oba. Ngwa onye Oba kan na jo. Ngwa onye Oba ni Mmiri. Okay, nya wolu na ihe onye Oba. Ni onye Umuchu or ni onye Nnewi. Ewe bata na Nnewi. Ewe seyo na Akwa Okuko onye awa address Ndi Nnewi. Nya iya like ka character Akwa Okuko wo character ayeji amazi Ndi Nnewi. Iya like ka character Akwa Okuko wo njirimara Ndi Nnewi. Sometimes ụfọdụ n'ime unu na-akọtuo because no na-eme ọpụta owelu bundle of 50,000 or bundle of 100,000 ego dị na boot olodu ego na akpa loduche ego na akpa oburu dai na G-Wagon buru na akpagharị ọwụnye awụ onye izizi gbarụ G-Wagon n'ọba maka jee paaki wee mee ha kwa ọsụ G-Wagon na-eri ya anya ọkụ na-emegono ndị ọbụla wee ụnọ onye ka akwa wụ n'ọba akwa is a nobody when you come to ọba. In fact, I can tell you that if any feel no achieve no wa through dubious means here, ojuwe achieve ya. Feni for achieve no wa. Eluho ebe mgbakwasara ọkpa. Ụfọdụ ndị n'ọba. And they ịchọ ikweta na. Akwa is a very bad example to the youth of Oba. It's a very bad example to the youth n'ọba. Chineke ekpokuna ka ewere onye dụka akwa wee mazi obodo. Chineke ekpokuna ka ewere onye dụka akwa wee mazi obodo. Yes, ayakọwa hụrụ gị like this ya ghọta. Encouraging the youth to be lazy, encouraging laziness among the youth. Look at the number of port ebutere na nke akwa. Ebutere opekata mpe over 1,500 port from nke akwa, signifying 1,500 billionaires or millionaires, right? Kelebe fano mana enwere Ndi Oba gbasiri ike mentogoro raise up more than 100 people battle real money aflanya. Yes, they even went as far as iji akwa jena compare Obi Cubana ezumo Okolobia chairman Cubana group when it comes to legacy kelebe olulu hanab, when it comes to mentorship kelebe olulu hanab, when it comes to even philanthropy, when it comes to imogo, when it comes to imelo obodife, kelebulu hanabo, kelifa kwa megolo obodoba in general, kelifa kwa medanalo ndoba in general. This is a two men, women, yesu we no nuno, umaze aputa, biame change the narrative. Yeah? You will not encourage hard work. You will say ha, then compare. Onye malu Okolobia ni. Na Okolobia ni. Ane ebunike. Governor Soludo, posterity will forever be fair to you because emahi female in Anambra State. Na ni chukwu ya gozi. Emahi female in Anambra State mana ayema. Ewadago. Emahi female in Anambra State mana ayema. Because if not for somebody like you, people do kakwa ya n'ụkwa na ghọrịkwa na exploit ụmụ okorobịa anyị ma na-azakwa ọmụ ọkachie. Onye sịrị m keep crying ana m keep a cry ọkwọ be nka nnọ ịfụ ọnụ obe nka nnọ kịta akwado road sa akwarụ road n'Ọba bịa ka mkpoje n'ilo Obi Cubana lụrụ ilo ka ine n'ilo ka ife ilo ọhawo ile a na-akpụrụba akwa o bidoro ka gate ya n'ilulu ebe a bịa ka mkpọrọ uje n'Ọba gosigo ndị n'ilo n'Ọba ka ife ilo alụ akwado road bịa ka mkpọrọ uje Ọba nlu Ọba ka ngosi gị ilo ndị mmadụ ji ego lụ ka ịfụ ilo men lụrụ n'Ọba ka ife ilo men lụrụ n'Ọba na ijego Ọba jọban ilu Ọba ịkpagharịa ilu ka ife ilo men lụrụ lụcha ya na kpuo ịghọtara akwa na-elele afịa ye wuru na-elele afịa ye wee na-eri ụmụ okorobịa that guy iliri iwu anyị agụta ha ọnụ agụta ịghọtago. So I understand the kind of people akwa na motivate or carry hold the same people na them, however you look at them na them also ha ụmụ people ọ na motivate ụmụ isi akpụ onwe a same person isi kpakọrọ ọnụ
How do you know that na Madu and Isiapo, a supporter of Akwa? How do you know that na Madu Berima, a supporter of Akwa? How do you know that na Madu Wonyanya Dohoma, a supporter of Akwa? It is only onye dari iberibe ya pụta na Facebook meghepu ọnụ sị na akwa wu adreesị obodo dụka ọba na ide mmiri. Ife omi nụrụ nwune na-ekwu na ndị ọba signify na ha wu mekperima. Ọ ife ọnwụ na ọwụ na akwa awụ n'onye furu n'ọba. Ihe eji wee nya etu a Nnewi ya wee pụta. Ị na-enene Kretus Ibeto, ị na-enene Nnewi, ị na-enene Chikasen, ị na-enene Nnewi, ị na-enene Innocent fa, ị na-enene Nnewi. Ị show yourself, ije bido with the people to Louis Ojukufa. Ị ghọtago? A second. Ewe n'iwe ọnụ mana onye ọcha ka nwụọ, ọnụ mana onye ọcha ka nwụọ na any slightest thing hit emebe ma onye ọcha ka nwụọ ha ma na-ebe hit na-adụ. Ịghọtago? Ọcha ya wee onye na-akpọ m ife akpọzi na nọ broadcast now. Ịghọtago? Ịghọtago? Etu anya wee pụta na Nnewi onye na-akpọ m ife akpọzi na nọ program. Ịghọtago? Ịghọta ife nnekwu? Etu anya wee pụta na Nnewi kịta o nwere ndị ama na ha wụ adreesị Nnewi. Ịghọtago? Akpọ Nnewi kịta o nwere ndị ya asị na ha wụ adreesị Nnewi. Ifu na Nnewi nwere ife eji wee mara Nnewi. Ama ndị Nnewi asị ndị na-azụ afịa, ama ndị Nnewi asị ndị na-agbasi mbọ ike, ama ndị Nnewi asị ndị na-eme ntọpụ. In fact, Nnewi iwu nnukwu obodo when it comes to industrialization. Ịghọtago? When you talk about ndị Ebonyi State na Nnewi now, ama ndị Ebonyi State asị ndị nwere ọrụ aka. Like ebe na Nnewi kịta, people ka do more crafty. Ịba n'ime machine pass, ịbagasịa n'ebe niile, a lot of ọrụ aka, ndị na-arụta ọrụ aka, ndị do crafty na ọrụ aka na Nnewi ndị Ebonyi State. Ịghọtago? Etu a ka esi wee marụgasị obodo kwuru obodo. Ngụnwa uzi onye ọba na ide mmiri ịpụtazie asị na adreesị ụnụ wakwa. Iya agba n'aka sị ọwụrụ ọgwụ na ọya ele. Iya agba n'aka sị ọwụrụ ọgwụ na ọya ele. Ọwụrụ ọgwụ na ọya ele. Ọwụrụ ọgwụ na ọya ele. Gbapụ ya si asịdụkwọ. Ọ ndị na-eje akwa ọkụkọ yeye, akwa ọkụkọ, akwa ọkụkọ yeye, akwa ọkụkọ, akwa ọkụkọ yeye, anyị bụ nwanne, akwa ọkụkọ, anyị bụ nwanne, akwa ọkụkọ, anyị bụ nwanne. Ọ na-agbazi egwu, o buruzie akpa ezege ya ahụ. O yere oducha ego, o were ego na-atụ ha, ọnọkata oburu ọkada, obupụta ọkada 3 na 4. Bi ụmụazị na-eje egote ọkụkọ n'afịa. Ọ dụkwa na izi mmadụ gwa ya ga egote ọkụkọ na egbe, anyị eji wee gwọ ọgwụ. Ọ dụghị izi ịgwa mmadụ gwe ya jee gota ọkụkọ na egbe mpi atụ kele afa ya agwa amịkpọrọ amịkpọ. Ịghọtago? Agwa amịkpọrọ amịkpọ ya jee gokọta ka e wee gwọrọ mmadụ ọgwụ. Ọ dụghị izi. So ha merie oburu mashin bi onye ahụ gbaa ya n'akwụkwọ, a na-akụ aka, a na-akụ aka. Ọsọmbọdụ ya gwayo na nwoke adịghị enye nwoke ibe ya ego na onye nwere ife imerie. Akwa ọkụkọ gwara sị na nwoke adịghị enye nwoke ibe ya ego na onye nwere ife imerie. Ga-ekwekwuna n'ụwa ka nwoke ibe nye ya ego na nkịtị damie bụ gbarie ya na mbibi. Ịgbarie ya na mbibi emechaa kwukwuchigha ya. So I want to know charity aha sị na ọ na-eme kedu ndị ọ na-emerie. Obi dị jee paakị moto, jee paakị ọhụ nya kwere ya n'ọkụ na as far as Facebook dị concerned. O wee nwee ike wee rie majority of ụmụ nwoke chochorocho. He's an accomplice to that particular ife ahụ iji wee mara akwa. Number 1. Ịghọtago? Number 1. Number 2. Mike Ude egbu ihe ndị obiri moto. Ndị ahụ ndị na-etiri ya ịgba. Akwa ọkụkọ nwe onye ọba, akwa ọkụkọ, akwa ọkụkọ nwe onye ọba, akwa ọkụkọ, akwa ọkụkọ nwe onye ọba. Agụmba ide mmiri ha
Akwa Okuko yo Akwa Okuko akpa studio n'ọka ha nda wundo na-enye ife jemene ndị niile akwa na-enye ife ha nchara na-ewu esidanụ ndị na-etiri ya mkpu ndị na-etiri ya egwu ndị na-ejeru ya ozi ndị na-akpọtara ya customer. You must fall a line of all these things. So I want to know address Ndi Oba owu no na nọta attack ịnụbalụ na onye ka ibe agwa oju na-eme ọgọ na ọba wo oju na-eme ọgọ ndị niile ọlụlụ na ahụ kedu ndị ha bụ ma ndị ọlụlụ na mana ịchọ bịa ka mkpọrọ uju ọba nlo eje nkosiri ụlọ niile onye ka ibe agwa n'olu ndị mmadụ. Obi Cubana bịa ka mkpọrọ uje ife ahụ ife m na-eteki time nnọkọta apụọ ife ọ na-eme nnọkọta ife ma agba m vidio na-asị ndị Nnewi ka anyị mụrụ from obodo dị otu a na ife obodo a na-emegasị na ife obodo a na-emegasị. Ana m eburu moto mgba ihe fuel baa n'obodo na-akpagharị na-ajụ ajụjụ. I've been to Obanide mmiri kpagharịa ịghọtago kpagharịa Sunday Ugwuike and ndị otu unu na-ekwu ezuga akwa is better than you. Abụrụ m onye ọba ịghọtago abụrụ m onye ọba ọwụ na akwa onye Nnewi mụ na ya ekwuwe abụrụ m onye ọba. Yes, we are talking about akwa na onye ọba isi nnọwụ adreesị Ndi Oba. Mgbe sị na akwa is a bad example to the youth. Akwa is a bad example to the youth. Akwa is example of a youth. Obodo ọbụla ya chọkasa nwee. He is a bad egg. Akwa suppose you see prison pụta akpọje rehabilitation center. He needs to go to rehabilitation center. Because na the guy metụtara emetụta nọrọ ebe a na-ekwughere ịkọwa ọnụ kọcha ọnụ ije sukele ana ife dum very important oke sukele ebe a na-ege ntị ife na-ekwu. Ụnụ agbazina nsogbu agba ụnụ agbazina nsogbu agba na-asịrị na ndị okenye na-akpụsịa ụmụazị emebisi ebe niile. Ụnụ agbazina nsogbu agba eji ime oge oji gaadị ego oji gaadị ji gaadị eluho 50 cartons of ngwaafịa rịrụ ngwaafịa. Ụfọdụ ụmụ okorobịa bụ machin akpagharị na ọba dọbacha na warehouse ha si n'ogo jigad. What is jigad ogolo? Ya ndị Igbo ịma ndị Igbo ịma na a typical Igbo man ya kuchi warehouse worth billions if you buru kamri 2.2 na akpagharị. What is jigad? Si n'ogo jigad. Ịpụta ijego n'ọba ịma ndị wu Ndi Oba kedu ndị ịmanwụ Ndi Oba ijego ọba na ide mmiri kpagharị ọba na ide mmiri. Rofu men who have genuine source of income. Men obodo na anụ unu ha. Men mentogoro people. Men megoro ife n'obodo society mara onye ha wụ. Men live goal everlasting legacy. Ifu men ha nọ everywhere scattered na Abuja, obodo oyiwo, Lagos, Onitsha, Aba. Epụtazi isi na akwa wo address Ndi Oba. Emekwu no an insult ka ọwụ address Ndi Oba because na ọ bịa lụ hotel na abụ n'ọba. I want to know address Ndi Oba because no use Rube as a den of isi akpụ na akpọkpụtere Ndi Oba ụmụ criminals abalị ruo ị na-aga n'ọba nke jere egwu ọgwụbe ruo agwa nọ ya 1 million nwere ike ọpụta ọkwụrụ na junction pụgara ewu fonu ule tinye ego wee jenye na ụmụ isi akpụ from all over an Igbo uzi Oba with their destination because na ha chọrọ ije na nke akwa jegwu ọgwụ ngwanụ Sibu State 1000 almost close to 2000 ite ahụ ebutere na nke akwa onye ọnwụ na bịaruo ya kwuru n'ite ya bịa kwuru n'ite onye ruo ya bịa kwuru n'ite ọgwa ya ife ite na-ekwu ka anyị wee mmanụ ntu osi wee na-create impact on the youth. O wee pụta bụrụ bọndụrụ ego ọkwa ịma ha ncha niile nọ na that 7 Stars Club ka ọgụnụ they are bad influence to the youth of Anambra State. Ha chọrọ ka ha bịa overtake a legacy people like Innocent ha Inodi Ibefa Kelafa ya Ejison n'ọrụ ha mention their names. Ha chọrọ ka ha bịa irezie legacy this man this great man hapụrụ n'ala Igbo ka ha bịa irezie that legacy with nonsense. Governor Soludo wee binie wee si no it can never happen under my watch. I also encourage and urge the other governors known as Southeast, especially the governor of Enugu State, because a little more of this nonsense in Imo State, a little more of this nonsense in Abia State, a little more of this nonsense in Ebonyi State.
ebe nwere ifa na Southeast ya Anambra State and the Enugu State. Anambra State and the Enugu State wo ha na-eme competition n'iberiberizima. Mmadụ one ka ịfụda na dibia one ka ịfụda na Ebonyi State kama ọya nọ n'Ebonyi State wo ya la osi Ebonyi dị Anambra ma oje Enugu or cross or Delta State kama ọya nọ na n'Imo State wo ya la ọ dị Anambra ma oje Ifa or cross Asaba kama ọya nọ na Abia State wee ugboro one ka ịnụ kata na alụ dibia na awụ ya la yet ije na Abia State enwere ụmụ dibia isi kpakọrọ ọnụ ije n'Imo State enwere ụmụ dibia isi kpakọrọ ọnụ mana dibia ndị isi kpakọrọ ọnụ na-ewu ewu ma ọ wee bịa na Anambra State ya dibia niile ahụ ewu ewu ha dibia isi kpakọrọ ọnụ jee n'Enugu State dibia niile ahụ ewu ewu n'Enugu State wụ dibia isi kpakọrọ ọnụ iwuru dibia mara ife ị na-eme your work will speak for you. Yes, ọ maka na kịrịkịrị ụmụazị ịma na ebe na 2010 na ha ka na-awụ ahụ n'afọ gbapụtalụ ụfọdụ buru laptọpụ ba street ụfọdụ jekwa ugwu ụlọ were akwara ede gechisịa ya bupụta another format wee na-eri ụmụ okorobịa anyị chochorocho ịpụtazi esi na Akwa Okuko wa adreesị Ndi Oba ka nnukwu ya n'ọnụ onye ọzọ ka mara adreesị ndị ọwụ amamife Ndi Oba eji bụ ochi issue statement mmadụ anwụzikwara anwa that nonsense ụnọ kata ụlọ ekwelu ka e were akwa na-amasị bụ ụnụ nya onye si nnọọ ife dụka Abuja wee na Ikenna Augustine Onyema why you no go na akwa ọ dị very instrumental atụ ọrụ ị na-alụnụ so you must know him ha na-ekwu maka go ịghọtago you must know him after all o jechakwa pụtakwa ọfụkọkwara ụlọ ite ụnụ you must know him ha na-ekwu maka go ịghọtago ị na-asị m na akwa wilo onye ohi ọhọzi deri ka ọ ya agba o nwere ife onye ohi ji ịmụ ịnọsị na-eme ịnọsị na ọ na-ezu ohi o nwere biznes jikọrọgo na ịnọsị na ọlesị na ya chi ije zuru ya ohi ezuru so onye ohi will always draw his inspiration from deri nwa amama ọ deri ka ya amụta nwa ife n'aka onwe ife ya amụtara ifo ndị dụka PO ugbu awa ọ ndị na-azụ afịa ya dafụ those people as mentors so ite niile ahụ na nke akwa ọha mmadụ nwee adreesị ndị iberibe na ịgwachakwa adreesị ndị iberibe a na-ekwugheri so isi na akwa we know isi na akwa you know it tells the kind of person you are, it tells your character, it tells what you do for a living. For you to say that na akwa ka ịma na ọba o gosiri ụdị mmadụ ewu ịghọtago o gosiri ụdị mmadụ ewu nekwa agụ mba ide mmiri nekwa agụ mba ide mmiri ndị na-ebugharị akwa ata ụnafụ bụ ụdị ife ụnafụ bụ ife. It will come to a time when another governor will come against this devilish egwu unu na-agụ aha inspire anything na Igbo unu pụta unu na-agụ egwu na-celebrate iberiberism isi na Chukwu nye gift igwu egwu ya a na-enyelu ndị ụka daalụghị nne agụ mba ide mmiri ụmụ nonsense egwu unu na-agụ jee nụ chekie eziokwu na Ọsadebe ha tụrụ ndị mmadụ afa Ọsadebe fa tụrụ ndị mmadụ afa mana jee chekie majority of all those people Ọsadebe ha tụrụ afa many of them wunde nyere anyị tiri anyị Igbo na road map ebe anyị Igbo nọ today ọwụ na Ọsadebe tụọ Chief Augustine ndị Ilodibe ekene ndị ụwa chairman ekene Dirichukwu transport na Nnewi. Then you can imagine the effect and impact of Ekene Dirichukwu to transport sector Nigeria. Economic impact of Ekene Dirichukwu na ana Igbo in general. Legacy of Ekene Dirichukwu na ana Igbo in general. Chief Izuchukwu Obajaka, chairman Izuchukwu transport na Nnewi. Jene na afa ndị niile ha na-akpọ n'egwu. Then agụọlụ ụmụ egwu duka na agụ Ayafloziago telling you about eze na-aghọrị ndị ọ na-achị egwu ha niile nwe meaning ndị tụka wagụ mba ide mmiri oide celebrate criminality na egwu oide celebrate criminality na egwu ịpụta isi nne to crafty you are gifted to come and deceive our youth
Look at how people, somebody like you help to celebrate Akwa. Akwa is a typical of a boy you will not want your son to be. I'm very happy can see folk but Akwa Okuko Mmuo Oba, Akwa Okuko, Akwa Okuko Mmuo Oba, Akwa Okuko, Akwa Okuko Mmuo Oba, Akwa Ebu nwanne mo, Akwa Okuko, Akwa Ebu nwanne mo, Akwa Okuko, Akwa Ebu nwanne mo. And I agree for. And I agree for. Let's celebrate nonsense. Yeah? Let's celebrate nonsense. Majority of ndono na akponegu. Ngumwawo agumbi mmiri wonyi mmiri. Mege pwonu. Ine-ekwu na Akwa Okuko wa address Ndi Oba. Ngumwawo wonyi mmiri. Si wopu godoli. Any other thing na Akwa. Ngumwawo agumbi mmiri, onyi mmiri. Pota esi aye na Akwa Okuko wa address Ndi Oba. Emokono anis Ndi Oba suppose asomo na palace Igwe Oba. Adayo ha efitem. No uni so nande na sponsor nonsense narrative. Adayo ha efitem. Iji personal business ineme. Iji personal business ineme and personal entitlement ineme weta na aka Akwa. Wori shock e bia rubbish share the entire integrity of Ndi Oba. Anekwu hancha ni no wuro okwu. And it one also bia the comment here agumbi de mmiri. Go na show. Come back. One bottle of beer for me this morning. Ego na bottle of beer. O even bottle of beer me. Oba. Mbasa mma na Oba ha keri ike na udi nke ha. Ebe ka Akwa no. Mbasa mma na Oba ha keri ike na udi nke ha. Mbasa mma na Oba ha keri ike na udi nke ha. N'ụdị nke ha kwa amamife nji wee sị n'ụdị nke ha mgbe ha kere ike n'ụdị nke ha aha one ka Akwa do gụnụ ka Akwa na-eme kere ife Akwa na-eme ni the first day onye ka wiba agwa n'elu first foundation of that Neris Hotel Oba gụnụ ka Akwa na-eme who is Akwa then mmadụ ya ejipụtasị m na Akwa Okuko onye awo address Ndi Oba. You can say anything ị chọrọ ikwu but don't insult the entire people of Oba by saying na Akwa Okuko their address. I will do for Parian Newi Muma Wezugo Yeburie. Bupute. He's a bad influence to Oba. If Akwa you shine Wife, I can nekwe. It is something that is supposed to be kept in the secret. You want to go? If Akwa neme is something that is supposed to be kept in the secret. Obrifa ye wuputa nife. Ana alo jobo nde na alo jobo kanko mana iyada bia na alo jobo institutionalize zo jobo ojoba wuruzie something ya deme. Let me give you an example. Nna nwere ike na ezu ohi zute ego n'ohi do successful n'ohi ọ na-ezu mana oye ekwe na taka ụmụ ya mara na ọ na-ezu ohi. The reason oye ejikwe ka ụmụ ya mara na ọ na-ezu ohi, the reason oye ejikwe ka ụmụ ya mara na ọ na-ezu ohi wu because or ya like ka ụmụ ya emulate ohi ahụ ọ na-ezu. Ọ ma na ohi ahụ adịghị mma mana o nwere ike ọ chọọ ka o were onwe pay that price ka future ụmụ ya wee dị bright. But what he will not want is to motivate ụmụ ya ka ụmụ ya bịa wụrụ part of ohi ahụ ọ na-ezu because no mgbe ife ọ na-pass through he knows the risk he is subjecting himself to. Onye ahụ ife ahụ na-ekwu eji sịgụ na ogbu mma ahụ ekwe ka ewere mma gaa ya n'azụ mana generation anyị kịta ogbu mma pụta ọ naghị egbu mma openly. Ife ọjọọ a na-ezo ezo agwago ngosịgụ na during the time a na-agwa anyị na-eze ego ha gwuru wayo na Emmanuel Nwude na baga na ha gwuru wayo na kpọsịba ha Shifred Ajudua no wayo ka ha gwuru Joneb Holiday Inn no wayo ka ha gwuru. Ịghọtago ha ncha niile enweghị onye n'ime ha kweta na wayo ka ọ na-egwu. Ịghọtago ije na Jeo Estate na Lagos eze ego na try everything possible ka ọ na-legalize na institutionalize ife ọ na-eme n'anya ndị mmadụ. All these days na generation anyị nọ na ya ka Akwa na ndị otu ha bịa mee ụmụ ife niile ahụ ọ na-eme ịgwa mmadụ na ọ na-eme ya mbọ gọsị na ọ ha eme
Hanchani nebiaketa, do say very proud of it. Yes. Ụfọdụ ụmụ ife ahụ ife ya wee jụ ụfọdụ ndị ọga asịghị nọ ife ha melu mgbe ha na-achụ ego. Ụfọdụ n'ime ha ego bazie ha aka. Ha insuralize bezie ife ha na-eme, legalize bazie ife ha na-eme. Nke ahụ ha na-legalize wuzi ife ha ya achọ ka ị malụ. They will not want you to know nke ahụ ha melu adịrọ mma before ha wee kpata ego. That is why o nwere ụfọdụ n'ime ha nwere ike nwee one or two ha kpagasịrị wee kpata ego, but you will not know about it. You will not know about it. A na-ezo ya ezo for future purpose and future reference. A na-ezo ya ezo. Mana kịta abịazi mee ụmụazị be anyị nwerozi ebe niile duzie so porous. O nwerozi onye na-adụ proud of doing good things. Onye ọ na-adụzi proud of ime ife ọjọọ. Ife niile ahụ and onya ka ihe eji wee mma generation anyị nọ na ịgacha. The next generation na-abịa aya ada bụ anụ mmadụ na-amị ya kasu ya n'ọkụ. Onye pụta ọ sị ha daalụkwa na ojisi na ike. That is where we are going now. That is where we are going now. Because how else? Tell me, who are those people? Somebody do ka Akwa Okuko na motivate. Okite ni na ha na-abịa gwobe, keninde na-abịa gwo okite ahụ. Igbo bụ isi atụ niile ahụ ọ na-agwọ, keninde na-abịa agwọ ya. How many businessmen from Nnewi, how many businessmen from Lagos na-abịa agwọ ya? Anyị makwa ndị na-patronize ya. Anyị makwa ndị na-patronize ya. Ngwa na-eje patronize ya. Asịokwu nga eme n'ife ị na-eme. Mana ife na-agwa gị eme na ihe ka ọ dụ ka norm and tradition. Don't make it to look like it is a normal thing. Emalo nke na-eme n'azụ. Emalo ife ọjọọ na-eme n'azụ. Ife ọ na-emewe ife ọjọọ. It should be ife dị n'azụ. Onyawo skeleton aha a na-ekwu inwelu na your cupboard. Ihe were pụtazie na-epentizie na-achọzi ka ịgwa ndị ụwa na ife ahụ maka ife eji eme ewu ka ọ ghara motivate more people, ka ọ ghara ịdụ attractive to more people. Onwe mgbe ya woruo kịta onye na-edina nwunye mmadụ pụta orie na-anara aka kai nna egbakwa na onye a na-edina nwunye mmadụ. Mana ọkwa ife a na-eme n'azụ ndị gbuo okwu onye efu ya n'ime abalị ka o jechalụ na nke nwunye mmadụ na-apụta. Ịghọtago efe ka o jechalụ na nke nwunye mmadụ na-apụta ịjụọ ya ọ sị n'oje nalụ batị n'oje kuyiri ụtaba na nke batị ọ tụọrụ ụga gbanwe n'oje na nke batị jekuru ụtaba. But time shall come mgbe ya ahụ ijechazie pụtafu onye ahụ n'ụzọ ọ gwaghị n'oje kuchalụ Agnes nwunye nwa ka mma ọ eriala ebe anyị na-eje na akwa ha bịa n'obodo ara ịgala. Imagine aya ya na ndụ nọrọ na-eti ụmụazị ndị ọcha na-emela ọgọ, ụmụazị ndị ọcha na-emela ọgọ, making it look like it is normal. Ịgba bọyị na ịmụ ọrụ na ọkawu ndị Ebonyi steeti tata, ọkawu ndị Ebonyi steeti today ka ya bend down mụọ ọrụ jee na-eme na Nnewi niile. Ịbata na Nkwọ Nnewi kịta almost aka ọrụ niile ife niile wa aka ọrụ a na-alụ na Nnewi kịta 70% of it wu ndị Ebonyi steeti. Ọkawu ndị Ebonyi steeti a na-eme ha nọ ndị si ime obodo nọ ndị si ime obodo ha na-dominate all craft. Onye nwere ike ibutu njin machine mụchacha njin machine ahụ bugo ya ọdụmolomolo onye Ebonyi steeti kpagharịa ndị niile na-alụ machine na service engine na-eme ife niile jee nene ha ncha niile 80% of them or 70% of them ndị Ebonyi steeti. Jee na plant pass jee kpagharịa kere ụmụazị Anambra na ụmụazị Enugu, ụmụazị Imo steeti, ndị ọzọkwa ahụ ndị Abia steeti na ndị Ebonyi steeti wu ndị ka standard out na ụmụ ife ha na-ekwu followed by ndị Imo steeti. Ịghọtago ifuru Enugu in fact Enugu, Anambra na Imo steeti gụpụ Abia steeti and ndị Ebonyi steeti ndị ahụ aka na-agụ ha asị ndị dị nọ n'ime obodo ha wulu nwayọ na-edekwu. Look at the level of success today. Na-eme ntụ onwe ha. Look at the level of success. Ọ dụkwazi ka anyị ejikwazi ndị Ebonyi steeti were ama atụ. When it comes to entrepreneurship, mentorship program in terms of craft work ama ọ dụkwazi ka ndị Ebonyi steeti ka anyị ejikwazi na ama atụ.
The reason is because me na regard ha ikwu okwu asị onye Abakiliki ọkwari onye Abakiliki ọkwari onye Abakiliki ngwa onye nọ na township Akwa Okuko na motivate you Akwa Okuko onye na motivate you nyanwa onye Imo State enviable logistics onye na motivate you Baby Oko onye na motivate you name them of recent now na enwe more youth in their powerful status see from Ebonyi State apụta ana matụrụ ụga Adam atụrụ ụga ebe na Anambra State onye bupụta C300 ana akụrụ ya aka C300 onye bupụta C200 ana akụrụ ya aka na aṅụ mmanya look at nonsense moto mmiri enwilo na dedicate stage onye bịa na nke ufecha nwaanyị sọbalị ojegota Lexus old model 300 bute na nke iwolu mmiri nwaanyị sọbalị wee dedicate ye ife ụmụazị kpọrọ half kanta na nkwụ Nnewi na-ego with ease ife ụmụazị na-amụ ọlụ ụmụazị na-alụ mesin na-ego na Nnewi ụmụazị wụcha foreman na site different site na Nnewi ụmụazị na-eme POP ụmụazị na-alụ doors na-alụ ahụmako na-egocha moto do more heavy than that one burie na-akpagharịrị onwe ha iwere na-deceive ụmụazị ije na nke mmiri enwilo ụmụ okorobịa eju in their numbers ije na nke mmụọ mmiri a arrestịrị ụmụ okorobịa eju ha ya elu 50 30 40 kedu ife mmụọ mmiri ya da motivate n'ebe ụmụazị ahụ ọ sịrị n'ọlụlụ fonu mbụ sịrị n'ọlụlụ gono ọ ilu fonu ka ọ na-akụziri ha kedu ife ụmụazị ahụ ya nwụta mata na nke na-awụghọ ọkpọrọ ha gbada mmiri ọ nakọrọ ha ego agwụ ekeshiere ha one or two things gwa ha mere na onye ọcha ya ebi ha $1 million a na-eme aghasalụ mana ife ahụ ị na-eme nwekwuru mgbe ndị mmadụ na-eme a na-eme ya onye na-alụ ahụmako asọgwa nna anyị makwụna ọ na-atụchala ọlụ ọkwa ịma na from ebe anyị si wee na-apụta nna na ụnụkwụ na Unizik mana ọ na-atụchala ọlụ ọzi ebe o si mgbe ahụ ịfụ nwatakịrị na-abịa akwụkwọ na dipatịmentị ọnụ kata oburu ofu Mercedes bịa ọ na-agụkwa akwụkwọ wee na-atụchala akwụkwọ ifuru ebe esi wee pụta ọ nụkwara nke ọ gaghị ebe ọ na-amụ alụmako wee na-atụchala ọlụ ifuru ebe o si wee bịa from mgbe a na-atụ ya atụ without mmadụ ekweta ahụ dịrị na ọ na-atụ ya iwere ihe nwafe n'onye ahụ njakịrị gụ na ya na ezigbo ọgụ niile etu ya ohi from there anyị muvuo bata ebe oke na mma adakwa eme nke a wee na-eme nke a esizie from ebe a wee batazie to the era of ebe akwa ha siri ndị mmadụ pụtazie no don't worry dị ha kwa kịta ndọ ha anọghị edo ha na-arụghị ebute eweruzie hope niile tii na nke akwa tii na nke mmụọ mmiri tii na nke eze nwaanyị sọbalị adọnozie lụrazie ya ọwụzie full time job Mathias chọzie imerụ ha ife the highest thing Mathias merụ ha awụ ịgwazi ha na let's go back to our root wuo ichi ya n'ụzọ nke ndị omenala ya ndị n'ije gwa ọgwụ those days wife onye bụ nkata ịjụọ na ife nkata na-ekwunu ịmaọzi mgbe na-eme afọ ụka isi be nwa dibịa na-apụta amarụdanụ na mmadụ ka ije kechi marụdanụ ife ije eme na nke nwa dibịa mana kịta a na-eche ekikwe kịta amara ya nọzi na nke nwa dibịa gbaa foto tinye n'ọkụ adị ma ife onye ọjọ eme ịghọtago kịta onwerozi ahazi na ezo ya ezoru because let's go back to our root agenda agwago ha na dibịa wu ife ọma na dibịa enweghị ife ọnwụ na-esegregate were asị na-amakwo ndị a na-agba okwu a na-ekwukwu okwu dibịa ndị na-alụ dibịa genuinely na Igbo ha wekwu okwu ha wee respond because na ha ma n'ọrụ ha ka a na-agwa mana ndị agha a na-agwa nwoke ha ka ị ya afụ ha akpalụ mụrụ amụrụ na Facebook because they know what they are defending. They know that the message is strictly for them. They know that the message will ha ka ọ dụrụ adalu ụmụ okorobịa useless ya ifo ha eju ha na nke aṅụrụ kaikai atala ọjị kpụkọrọ nzu na akpa kpụkọrọ ose ọjị ebe niile ese na Akwa Okuko wa adreesị ndị ọba shidon nwa bụrụ ebu idego ya enough aghọtago m ife ị na-ekwu ịghọtago Mathias pụtakwanụ ha mawa mmụọ I wish na meseji Mathias ụdụ mmụọ against ndị nwa dibịa na-anakọsọ ụmụazị ba ya ego na-eyuzules dị afụshọ mana o fokọsụrụ ya na ndị ụka n'ibu baịbụl uju ụka jekpe ekpere na
Mwadu one na-eje n'ụlọ ụka sukelana. Ife niile ahụ ị na-afụ n'ụlọ ụka every day. Ife niile ahụ ị na-afụ n'ụlọ ụka every day. Wo ha ncha niile ka ị na-afụ na Lagos Island. Ha ncha niile ka ị na-afụ na Nkwọ Nnewi. Ha ncha niile ka ị na-afụ na Ose. Ha ncha niile ka ị na-afụ n'ebe niile fa na-eje. Ụbọchị ụka ifu na chọp niile ahụ emechisi. Kere ebe majority of those people nọ n'ụlọ ụka. Mana ndị a na-eje na nke nwa dibịa, even during the days, they are there. Ana alụrụ ha ọrụ mmụọ. If you want to preach about omenala, you should focus on those people. O nwere ndị melu eji atụ nwa dibịa egwu. O nwere ndị melu nwa dibịa dọwara gboo and the dibịa abụrụ ajọ ife. Mana o nwere ndị wutalụ bad name to that dibia ship. Kpatara na ekwu na mmadụ dibia today. Ndị mmadụ a na-agba ọsọ. Agbafusịa from ebe ọ nọ. It's supposed to focus on those people because no ha wunde na-ewota aja afa. O ha wunde na-eme ọdịnala ahụ ị na-achọ ka ị maka etinye ọdụ evil and devilish. You should focus on those people. Clean up your house first before you come out. Ejike maka yo ka nji agwa gị ife. A na-esi n'ụlọ doro mma wepụwa n'ama. Ọhọbeghị n'unyi ogwu na ọ gara ya jubeghị. Ha aga-agabeghị, ha anọga-anọgabeghị. Ịpụta na ile bịakwu okwu. Adememe. So Matthias should know that. Now let's go back to the root agenda. Na ụmụ okorobịa niile sonye ekwuye ewu ndị customer and client akwa na ndị otu ha. He should know. He should know. And that is why o ji agba ha ala. Because na ha feel no. Na Matthias na-enyelu ha aka wee na conceal part ya ha na-aga. So I would have preferred na ọwụrụ nọ na hama on ndị dibịa more than ntose hama on ndị ụka. Yes, I have my reasons. My reasons is because message of ụka the against ife ahụ Matthias na-ekwu. Yeah, message of ụka the against ma ịgwa ajọ ọgwụ ma izu ohi o ma ime a lot of ife adọrọ bad. Kama na enwere ike sizie na enwere some element ndị nọ n'ụka na-abụbata aja na ogere ya n'ime. Mana ọdịnala we feel needed ịhama more. In fact, develop an act of preaching gospel. Na that ụlọ ụka omenala yo. It should not always be oka this, oka that, oka this, oka that, oka this, oka that, oka this, oka that. Ị na-emeye ndị iji message na ụka do bad because na ha ma na ụka do clearly against ife ha na-eme. Ha na-celebrate cheno ha ndị na-ekwuru ife ha. In other words, ha duzie so open ife ha na-eme because na ha ma na emege ka ọ do openly acceptable to people. So Matthias should therefore come after those devilish people who are hiding under the cover of omenala to be committing evil. That is where he needs 70% of his energy on, so that he can be able to make it clear, over clear. Kande mmadu ụmụ okorobịa ya omenala na-apụ ọkụ n'obi malụ na ife ọdịnala Igbo. Let us live about omenala because we are not talking about omenala here. Omenala duru onwe ma ndị ụka ma ndị onye ọna. No, ọdịnala. Yes, ọdịnala. Ka ha mara ifewu the real ọdịnala Igbo, what it entails. Yes, if you want to practice ọdịnala Igbo, you should lecture our people so that they know na ọdịnala Igbo is also against cutting corners. They should know. Ị na-appreciate ka alụsị ka nwa dibịa say no chief priest Ogugu Akpo Okija buofo Ogugu Akpo, which I understand should be a symbol of truth and justice. Malụ na oye eburu ofe ahụ sụọ ye na onye jegwu onye ọcha wayo onye ba igwugharị ye ọgbalụ bịakwutewe Ogugu Akpo ka Ogugu Akpo nyere ya aka wee je gbata ụgwọ o butere na wayo. Mee ka ha malụ na ọdịnala Igbo ba anyị a support her anything evil and devilish. Yes, because they will not understand. Ekwugo nyu gboro na ekwukwe ma yesterday say na
Ụka do more tolerant than ọdịnala, because n'ọdịnala ime ife ana na-asọ nsọ ụlọ onye ọdịnala anaghị etiwu and there is no missing. Mana ụka gbara na our God is so merciful and nọ na-enye onye mmehie ogologo ụdọ ka o si n'ajọ mmehie wee pụta. So Matthias should therefore focus more of his energy in educating our people of what the real and true ordinana entails, because that is where we are having more damages now. I'm not in Doka. 30% you can do your Oka this, Oka that, but 70% focus on a lot of Kolobiana Kurale. Nanke Ndema Dibia. It is now becoming a norm and tradition. Hadili, ke ya funwado 14 years keta. Oma hifa na atwa kukonanya. Hadili ke ya funwado 14 years keta. Oma hifa na atwa kukonanya. And in kedo 14 years na 15 years adwana depressed maka na onwere ego. Ejo yo second na onwere ego na choro ibute ike. In kedo 14 na 15 years agwago no choro ibute ike. And a wheezy depression now among young youth. Yes, and a wheezy depression now among the young youth. If you get to 14, 15 years, or take you go to able week, maka depression because no ego. A wheezy abuse of week more among our growing and teeny youth. And you are happy saying that no Jesus Christ will your problem. No, then I'm in a choky promote, and will more danger, and will more harm and disaster happening there. Obosia, Ijereha, Ive the Quarrelson camps. In the Quanya bar, a full for champs scattered all over the place. Yes, if the Bible there, you cannot see the Bible there. So therefore, you will focus on educating our people. Kahalota gunu ni ife wo the real ordinary. Ohongu wonyi zizi bidogolu kuwe maka ordinary. Yes. Nne mo ochie, nne my mother eze nwanyi ka owo before mecha we bụ ụka. Ebiri m with mama. Eso mama eje ma okwu edo, na-eje ma nke nya, na-eje ma edo nwambala, na-eje ma nke du n'ori agbo. Eso mama ejeta mgbe ahụ. Yes, nsori elu ebe ahụ ana m afọ ife a na-eme. Ana ma fifa na-eme je na Godrian religion ije na Godrian religion ha na-aka ụka n'ime edo okwu edo je na Godrian religion ilu na Godrian religion ifewu the real ordinary Igbo ifewu the real ordinary Igbo. You need to teach our people more so that they will know the difference. Oge mmeri video nya agbago ha se ha okwe ma ogwo ọjọọ na agwo ndị gbo ogbokwa ogwo ọjọọ ọ na ha agba n'ogbo unu ịmụ ndị eji ogwo ọjọọ wee mara eji ogwo ọjọọ wee mara na a lot of people mgbe do na asịrị na onye a na ogwokwara ogwo ọjọọ ọ ndị ji kekwara ike etu unu si ike ụfọdụ n'ime ha kere ike ahụ ka ọbaji ha wee ju eju ọ ya wa bata ọbaji eju efu ya ụfọdụ n'ime ha jicha mmadụ wee gwọ ọgwụ sef so ka ha wee kere ike a na-ekwukwa maka ha wee ruo tata ife onye na-eme kịta adịwa kwakwara gbogbo. So Matthias should focus more on educating our people. Ka mmadụ gara ịpụta echi niile wee sị gị na akwa ọkụkọ ọdụzi na ụnụ na-akparịkwa mmadụ n'obodo ahụ ịghọtago ịnụ ha ekwuru na arrestere Mmuo Mmiri afụrụ anya ha ncha niile master because ụfọdụ n'ime ha ndị na-eje na nke Mmuo Mmiri afụrụ anya eje eme omenala na-eje eme omenala awudo obi anọ. If you want me to use myself an example, I can go ma welu echi niile. I can use myself an example to you. You will learn echi mụta. Now say use yourself as an example. Onye golo ka ị na-eme ka special. Show us if you make a special. If why I should not use myself as an example. Use yourself as an example. Also on Facebook, I na bia na achagasi anya.
In the reality, onye a na-suffer depression. In the reality, ago na-ese wasi ogodo. And also on Facebook, akono na abia na achagasi onu wo. Use yourself as an example. Who told you that I can use myself as an example? Because in no sense, ya na ebe ekwu ife ị na-ekwu. Onye nwere sense nwere ike bịa count ife na-ekwu. I dare you. Onye nwere sense. Ezigbo nwokorobịa Igbo nwere sense bụrụ ya zuru ezu. Nwere ife du meaningful ọ na-eme. Nwere ife du useful ọ na-eme. May engage in a useful craft, not in a genuine something that will come and counter what I am doing here. Odukodo power, odukodo egolu. Yes, odukodo power, odukodo egolu. Ine ekwu deri nwa mama onye nusi. Nda bakasi busichara mgba. Onye ọnwụ na bịara i defend ha onye ohi. No doubt, because what are you defending nebe deri nwa mama no? Na ndụ esi wee gbuderi adịghọ mma. Na ndị esi wee gbuo anene ya adịghọ mma. Iwu onye ohi. There is no two ways about that. Iwu onye ohi. Yes. Iwu onye ori. And ewurugo onye ori. Why ihe eji wee pụta? Why ihe eji wee pụta? No na Facebook openly na admit na iwu onye ohi. Ezugo the majority of the people you know in church are the VIP members. Na benwa dibia hancha niile so na ndị na-agwa message ya na-enye agbarango na ma ha agbando ụkọchukwu nọ n'elu ọta na-asị ndị mmadụ ezuzu n'ohi ọwụ na okwu arụsị ka ọ na-agba ha ezuzu n'ohi ọkwa n'ime ụlọ ụka ana m ajụ ajụjụ ụkọchukwu nọ n'elu pulpit na-asị ndị mmadụ egbuzina mmadụ ọkwa n'ime ụlọ ụka ka ọ nọ ọkwa ndị nọ n'ime ụlọ ụka ka ọ na-agwa egbuzina mmadụ ojeru n'okwu arụsị je na-ekwu. So why are you telling me that no for ndị nọ n'ime ụlọ ụka na-eme ife? Who says that na ndị niile na-eje church will sent? Kedu ife jika na-ezu ozi ọma n'ụlọ ụka ma olu echi niile na ọwụ na ndị niile nọ n'ụlọ ụka wụ na sent? Who said so? Ọ ife awụ ife unu na-ada misunderstanding. Mmadụ pụta say what of Nigerian pastors also? My message is also for them. The same way nke ha na-ezisi awụ for me. What of Nigerian pastors? What of Nigerian pastors? The message is also for them. Yes. So, can you agwangora message ya nezi na ma ezi no homandoka ka nezi. Na achozi ime alụ ka alụ wulo omenana. Na ife ọjọọ a na-eme na awu ife a na-eme n'ụkụta azụ mmadụ. Ka the next person gara ime ife ahụ ị na-eme. Unless no ndị go na ha shi akọrọkwara na that same thing ị na-eme. Because no one onye do perfect. And the onye ọna o sikike na onwe na ya afọ aja egburu ngwele adụ ha. What I go? Yes. Follow my words, but don't follow my footstep. Jolishi Nwoba, ọ malụ mma. Yes. Ọ malụ mma. Jolishi Nwoba, ife yi kwuru kịta, ọ malụ mma because ọ nya ka iji azụ ụmụ. Follow my words, but don't follow my footstep. Because you know he choka nwago zuohi. That is your word to him. Your character won't know he. So follow my words, but don't follow my footsteps. It's more like take the message and leave the messenger. Yes. Ka ngba no soro okwu no me nya nnezu ohi mpụta ka ngwa ba ozugbo o ife shọ so ebe a nnọ kịta Chinwoba nwụrụ onye ohi pụta na agwa ogezu n'ohi ya appreciate the fact that na mụlụ for n'anya enough ịgbanye eziokwu that you should not follow my path na due to na mụ mana if I name ahụ ezigbo ife so you will not thank God and appreciate God that at least na mgbanye eziokwu. So what is all this follow my words and don't follow my footsteps? You want to follow my footsteps? You want to follow my footstep? Eh? So uno na emekwu ife akwụchasị ife aba na ebulu eke na kpuo ime mbụ bụ ije tonto. Ịchọrọ iso njeme. So what is all this follow my words but don't follow my footstep? Come and follow my footstep now. Come and follow my footstep. Eh? I don't understand obolo mpụta na afụ nwa okorobịa zuru ezu na mmadụ. Ọdụka eso kucha na obolo nọ na mmanụ. Onya ka ya eji wee nwe a lot of bandit in the name of ụmụazị in the nearest future
because ada azụzi azụ ime oge nke anyị ka e nwere ndị ji their last energy and strength wee zụọ ụmụazị generation a ndị na-azụ azụ elu na jere ife okwu nkịta follow my words and don't follow my footstep nya ka ihe eji wee pụta afụ mmadụ ọṅụlụ star ochere nwe o kuru nwe n'aka ọ nọrọ ebe ahụ mgbe igbo ọkụ na-ese ọzi nya ọkwọ nya ka ya afụ ịpụta kịta ọṅụlụ star ochere nwe o sere okuru nwe ọ na-esi igbo o buru ike nwaanyị n'aka etu a nwa ya nọrọ ebe ọ nọ na-agba egwu ọkwọrị nya amarị azụzi ncha kịta ahazi azụrị azụ kịta 60% of ụmụazị a na-amụ kịta enwere ozi nke a na-azụ azụ. Who are those 30% fọrọ afọ? Ife ọ na-agba soro okwu ọnụ m soro omume m bịa soro omume m na-atụ ntọ bịa soro ntọ na-atụ na-ezu ohi pụta na-agba n'izu ohi adịghị mma bịa zugbo ohi na izu ohi amaka bịa tọba ntọ na ịtọ ntọ amaka bịa dakpuwe mmadụ na ịdakpu mmadụ amaka soro okwu ọnụ m soro omume m ịpụtara mmadụ gwaghị na River Niger onye ma na onye ohi ama in fact bonu niile ma na onye ohi agbata obi niile ma na onye ohi ma na onye ụmụnna gị ọpụta kpọọ eze ọkpọgwaghị ọzọ eze o wee gwaghị agagwo na second Niger bridge tata na-egbu mmadụ ebe ahụ ịhapụ okwu ọnụ ya ihe ewolu meanwhile iru ahụ bridge ahụ ebe isi iru ahụ second Niger bridge ahụ ebe isi iwe hapụ okwu ọnụ ya azọghị ndụ na-emegodo karakta onye na-enye gị ozi ya okay daalụ Jori Chinwuba sorry daalụ sorry nwanne m sorry ịghọtago so adreesị Ndi Oba enough of that mockery to the people of Ndi Oba. Ha ma ekwu maka na nchọrọ please anybody but enough of that mockery to the people of Ndi Oba. Enough of that mockery. No na-achị reduce Oba na ide mmiri to den of ụmụ ekperi mana ndegono. If not for anything, o risky the life of many people na Oba. Emekwu ndị na flock n'ime Oba. Etu a nkwụ Nnewi dokịta nkwụ Nnewi ndo na Nnewi. Ife niile na-abịa na nkwụ Nnewi 70% of them were potential investors. Nnewi beneficiary because na onye ahụ bịa zụwa afịa kpata ego ojegolo ana n'ụlọ na-emepesi business na-akpọkọrọ ụmụazị be anyị na-agbapụ ya na-esatụrụ ha akwa na-egro. If the effect of nkwụ Nnewi to the people of Nnewi, Akwa Okuko to the people of Oba, who are the people ọ na-attract to Oba? Presence Akwa Okuko na Oba, kedu ndị ọ na-attract to Oba? Ana m ajụrụ ajụjụ. Onye businessman ọ na-abịa agwọ ọgwụ ebe a ọ ka onye China wee bi iwe ngwa afịa. Ana m ajụrụ ajụjụ. Ọka ka ọ ya wepụtazie na nkwụ Nnewi ka ọ wụrụ ya n'ụlọ ole gwuo n'onwe. Anyị ma na onwekwo ndị na-azụ afịa na-ejekwa agwọ ọgwụ ka afịa ha na-aga aga, but I can challenge you that na 80% of ndị na-abịa Oba na nke Akwa bụ ulterior motive and criminal minded. Therefore, it is subjecting the people of Oba to danger. Ejime alukwuru ha hotel ebe ha ya aba akampụ. Ese na Akwa Okuko wa address Ndi Oba. Ejime je park si na na-egwu ya anya ọkụ maka na ogo Jigad n'elu Jigad. Mgbe Asamma na Oba gbalụ Homa Jeep mgbe Homa Jeep na-ewi Ọgba ya Asamma 1, Asamma 2, Asamma 3. Asamma 1, Asamma 2, Asamma 3. Mgbe ọ gbara Homa Jeep mgbe Homa Jeep na-ewi mgbe ọnwụ ndị dụka Gabriel Sofa mgbe ọnwụ ndị dụka Louis Katafa na-agba Homa Jeep a ka Asamma gorie bata Ndi Oba egbughe bata ndị Anambra steeti egbughe ya ka m weruzie Oba na-ama atụ ịbata Oba kịta for people who are happening
ụnụ na-anụ maka Obi Cubana onye gwa ahụ na Obi Cubana onye awụ ejeche ọgwụ n'ọba onye gwara Obi Cubana many people nọ n'ọba ọ eji aka na abụ wekwe n'aka and yet they are ụmụ okorobịa and youth nọ within his age bracket ọ pụta owere aka na abụ kwe ha n'aka ịbata na main market Ọnịcha ha nọ there ịbata na building material na Lagos ebe ha nọ here ịbata na trade fair ha nọ there ije na Alaba ha nọ there ije na Lagos Island fa nọ there ije na ụmụ real estate ife anọ na Abuja na ndị otu fa nọ there men ya wọpụtakwa for ha o respect ya ha because no mana nda gboro ife ego na-eri ụlọ pụtazi na achịkọnyọ mmadụ niile ahụ batagoro ọba kpọkọrọ ndị mmadụ pụọ n'ilo impact ya ha ndị akpatakwa ego ndị akpatakwa ego Obi Cubana nọkọtadoro mgbe nwanụ wepụta 300 million ka enye 300 ọba youth 1 million ị na-achọ ịgba na mmadụ 300 a richara ego ahụ ericha n'ọnụ maka apụta na awụ zụgharị ọnụ Akwa Okuko adreesị ndị ọba Shady ụgbọ I have to sweat maka na ife m na-ekwu warrantary sweat yọdago ife m na-ekwu n'idiri ka sweat ya rie mee sweat họrịa ụna ya aghọta ife m na-ekwu so ka m ghara ịrụzi Akwa Okuko adreesị ndị ọba all thanks to Governor Soludo anyị ya aghọta ife Governor Soludo na-emere anyị ife a ọntịrị mgbe emelu Anambra State and ana Igbo ya emechaa kene Governor Soludo for doing a nice job, especially Akwa, because Akwa came in his youngest age. Soludo captured a young. Soludo captured Akwa young. Umurive patara nke Akwa juwedo significant. Hapu kene maka onye eze na-eke hiti ha. Hapu kene maka ndị ọzọ. Umurive patara njuwedo so much interested na nke Akwa because na that guy wo adinekwa na anya ifu na ọ bakwara n'efe ha gosikwa ha ife ahụ okolobịa nwere ike ime ogosikwa ha the power of youth innovation owobatakwa innovation and packaging tụọrọ nwa dibịa wee seti new president ndị ọzọ wee na-efelu negodo akwa influence nwa aya na ndụ ịmụkọ na ma amara ife ya mma asịghị na mgbe m nọ na primary school na-anụwana m maka igwe aya na ndụ anụwana m maka igwe aya na ndụ mana Akwa nwere ike influence mụ aya na ndụ wee kpaa nkata wuti Okongwu dibịa and Wagaji wee bupụta ịchaka mmụọ na aba bakwa pakejin nke ya afa wee napụ ụmụ okorobịa over 200 million tii na akpa wee jegolu Lexus Jeep Sienna go Akwa nwere ike influence mụ aya na ndụ n'ụwa na-alụ dibịa bife Akwa wee mara ife gwa nwa dibịa one nọ na Anambra State nọ na ana Igbo nọ na South East Akwa Okuko influence he became even a bad influence among the dibịa he became a bad influence among the dibịa afọzie dibịa na another form club ọwụzie ịda agba ego n'elu ọwụzie club ndị na-anya oke moto ọwụzie club ndị na-ebugharị bọndụlụ ego ịghọtago the main agenda of elu dibịa wụrụ ego onye nọ gata wepụta ofu ọgwụ baa ya ibi na bụ ndị Igbo oworie wee kpụkọsịa ọgwụ benard sef na ọgwụ a na-agwọkọ ya ụmụazị a na-alụ ọrụ at least na agbata obi ụkịta ike enwego ọgaranya 100 mana ọgaranya niile nọkwa na agbata obi gị ụkwa ndị ma mgbe ha jere ụbọyị manụ mgbe ha pụrụ outside manụ 80% of ọgaranya niile nọ na agbata obi gị makwa etu ha si wee jee na wee nọrọ ebe ha nọ today kere ebe ndị niile ahụ adọbaziri ite ahụ nọ it's a question. Kere ebe ha ncha niile nọ kere ebe fa ncha niile nọ iji wee gosi na wayo wife a na-egwu ha wayo wife a na-egwu ha n'anya ọcha you are there encouraging that wayo si na onye wu the bishop of Osusu industry of Igwu ya n'onyawu adreesị ndị ọba n'onyawu adreesị ndị ọba n'onyawu adreesị ndị ọba maka na unu na-ekwu alụ hello
emokonu na-ekwu ahụ n'ọnụ achọzi m ịnụ ife ahụ achọzi m ịnụ ife ahụ ụnụ kata wule Akwa Okuko je na-akparị Obinna iyi egbu chairman Cubana Group ịma ndị nọ na Cubana Group emu ụmụ okolobịa ole Cubana Group chịkọrọ ọnụ ụbụrụ ha gbakọ ọnụ ịma biznes a na-epulu na Cubana Group a ịma pakejin ndị awụ bata na arụtụ group biznes na ala Igbo ụmụ okolobịa niile a biznes nke a ewekọtara ego ti anyụkọsịa mamịrị ọnụ agba ụfụfụ. They keep moving things, they keep moving industries to the higher level. Look at Cubana Millionaire City a na-arụ na Asaba, a touch bar. Look at nke a na-arụ na Abuja. Awụrụ even real estate business rose to the level of na alụrụ private flyover bridge na akpụ n'ime estate. Imemecha ụdị mmadụ ahụ onye ọba ka ọwụ the chairman of that movement Cubana Group onye ọba. Iwe sị na Akwa Okuko wụ adreesị ndị ọba. Oba City Boy Movement according to J Park maka City Boy Movement ba Village Boy Movement in even na agba all decision here to enter City Boys Movement e ya gba you for you make it your own decision to also enter Village Boys Movement. Here is it because no ba City Boys Movement ready kuzie ye onwezie legacy odebelu trash here trash here ife niile sodoro ụnụ na-ekwu mmadụ dịka Obi Cubana Obinna nwe ihe egbu chairman Cubana Group oje Ebonyi steeti ndị Ebonyi manọnọ oji Imo steeti o nwere ngalaba n'Imo steeti oje Abia steeti ndị o motivate ya na alụ build nọ na Abia steeti oje Ebonyi steeti ndị o motivate ya na alụ build nọ na Ebonyi steeti oje Enugu steeti ndị o motivate ya na alụ build nọ na Enugu steeti ọgbadata Anambra ha ncha niile ha agụghị ọnụ agụ inenecha ụdị mmadụ a owuwe onye ọba n'ide mmiri ka ọwụ ese mụ na Akwa Okuko wụ adreesị ndị ọba so ijiro maka Obi Cubana mala ọba ijiro dị maka late Igwe PC eze nwa eze okpoko n'ọba ijiro ewe mala ọba ijiro maka late Igwe PC eze nwa eze okpoko n'ọba ijiro ye wee mala ọba na Akwa Okuko ka iji wee mala ọba. Ọ bụrụ na Akwa Okuko ka iji wee mara ọba ilidere ịchọghị ife n'anya anya ya ezuru ezu ma na ife ịchọ wee je ọba ahụ ezigbo ife. Ọ bụrụ na Akwa Okuko wee ife iji wee mara ọba malụ na ife ịchọ je n'ọba ahụ ezigbo ife and ndị ọba suppose ikpe ka ebi ọba again because n'iso na ndị tiri ọba in a bad name. Iso na ndị tiri ọba in a bad name. J Park wee je compare Obi Cubana with Akwa. Is that not an insult even? That is an insult. Akwa cannot even say, Akwa ye junior ya kwe. Akwa ye junior ya challenge authority ya. Authority mwelo umaze. Mwelo umaze. Mwelo umaze. Mwelo umaze. Kaye mentor Akwa. Because na eba ino na ima na Pascal. Pascal. Na uko wanyi Liberia ka ogono. Pascal. Obi Cubana, chief priest, is a product of Cubana. Ayema, with the respect, Cubana chief priest, ife Cubana chief priest, wutu nde befa. If no bosona do no Christmas, if wutu nde befa. But ona Obi Yebu, my chairman. Now, chief priest, we boys. Na akpọkwa chairman boys ahụ nwere umwe gasịkwa boys na akpọ chairman na akpọzi nyanwa grand chairman Obi Cubana ji wee wuru the general chairman. Indonesia decision of networking ndị a na-eme ihe makwa decision of networking ndị a na-eme nwebere oge ndị a ise to akụchikọ south east na-akpa the kind of networking ha na-eme both in business both in everything across Nigeria Indonesia ye ese na Akwa awụ adreesị ndị ọba ọzọ enewekwu oge anyị sị m na Akwa awụ ezu ụmụ okorobịa nke nso wee wụrụ ụnụ ya do very careful ụnụ ya do very very careful na ntụnụ si put some words na this social media. It is becoming and unbecoming.
It is becoming an unbecoming. Mmadụ Samsung shogodu mmiri ye first. Tegodu show ni ụtụtụ rigodu ni ụtụ. Dugodu show ni ime ebe. Dugodu show ni ime ebe ni ụtụtụ ihe erita si abịa. He. What I go? Imagine. So all thanks to Governor Soludo and all thanks to Emma Akaye, Prince Emma Akaye, for bringing this sanity to social media space and to Anambra State. Can we go to Anambra State? All thanks to Prince Emma Akaye. You need to do more. I can win many of them. Look at how they all came after me. Now I'm Mmuo Mmiri arrest. Can you feel natural name Mmuo Mmiri arrest? Can you feel natural? Eh? Iso na ndene eme ifie na-ekwu abani ime ije na nke Mmuo Mmiri. Abani ime ije na nke Mmuo Mmiri. Ugwu na emere ya arrest unu niile chesta anya wa. If for joy, when it has gotten to the point where we will be proud of Ifojo in public, or be very bad. Makara nke neme, madodo proud to come out in public. Ima nke neme, mananko na Ifojo neme. I will not be proud to come out to the public to even come and defend it. I will not even come and defend it in the public. That is it. I will not come to the public to come and defend it. Ile okuye mma paari me ko na mama ho. What go? Nkota niile na eri nse mana these days unu na erichazie nyaro manonu buru manonu na akpagarizi kedu ife merie all the time and the year and season I on it. It is a year and the season and a time where evil is becoming attractive, where Ifojo is no more Ifojo. About the work better packaging to Ifojo that people are now proud of. Ifadro Mafane me Ebonyi State Governor Nwifulu, Enugu State Governor Mba, Abia State Governor Oti, Imo State Governor Onwa. You people should collaborate. With the governor of Anambra State. Koya wa abata Enugu apia, abata Imo State apia, abata Ebonyi State apia, abata Abia State apia, it is Anambra State ako. They should all run away from Southeast. We don't need them. They should all run away from it. That is why we increasing rate of Ndemwa Dibia and there's why these days are you not seeing them? They are increasing. Moneke na fukwa hana habata na social media bena wars gari ono. Ane deceive gari omaze. Ane deceive gari omaze. Ane deceive gari omaze. Kobo star mala yemma. Oka wezugo. They want go. Mmuo na ba. Actually, I wanted to talk about Mmuo Mmiri Ogbanje, but it wasn't time. I will come back again to talk about Mmuo Mmiri Ogbanje. Unu niile, unu ahụ nọ ha wee kafọ. You want to go? Unu ahụ unu ha wee kafọ. Aka yi fish unu out. Aka yi fish unu out. Unu mere alụ na ala Igbo. Alụ unu mere na ala Igbo ka ya take time iji wee kpocha. Man, earlier the better. Earlier the better. I will also channel attention of Emma Akaye to Okija. You need to do a lot of work on Okija. A lot of work needs to be done on Okija. Okija need the total cleansing. Kaimanole. Yeah, a cleanse show Okija. See go see the real and true Akajiofo Olase. No Okija Kaimanole. Prince Emma Akaye. Okija need the cleansing. Any the clean ucha Okija. Ashikoru mokulo bi isi akuni na ahu makoja akwa na akwa white. Na deceive ndị mmadụ. Ayamaruzu onye wu the real Akajiofo. Ogugwu akwa Okija ma wola asi Okija.
anyị need to present one person ka ya webe na ifuru onye aha ya manụ nya waka ji ofo ụmụ isi akpụ ndị ọzọ niile na hide under the guise of ogugu akpụ and olas wee na-eri ndị mmadụ chochorocho enidiri krep nya ebute ha ncha niile atụọ ha n'azụ pikọp buda ha ọka elu ebe a ha nọ 2 years before ha abata. Very, very important. An Igbo must be free and be safe from these mischief makers. Mataya say you go and advice. Ichi iwolu, ichi iwona. Mana eju na iye wo advice em. Eburu mu ndenwa dibia niile a. Eburu mu Akwa Okuko amụma ife amerieta. Eburu mu eke hiti amụma ife amerieta. Mention all their names. Eburu ha amụma ife amerieta. Okongu dibia eburu mu nke multiple times. Only because I know there is no sane government and sane you have to tolerate these excesses. It's becoming too much. It's becoming too much. Keta agbata obi ye bo na ifana na elezi ife ndezi nwanyị na ife ndengwa dibia. A na elezi na shop. Oge mbụ ụnụ na ọgba akpakala ịgbada na nkwọ Nnewi je na side F-line. Ifu ebe a na-ele. Ịghọtago? Ifu ebe a na-ele. But these days ime ha gate go pụtaga ifu shop ebe a na-ele akwa red na-ele ma ọkpa ma ibu ife ji achụ aja ma ife niile. It is becoming a nwobolo gekite emepe supermarket ebe a ya dey isi atụ mpi atụ ọdụ efi kọbụla amịkpọrọ amịkpọ. That is where they are almost going. That is where they are almost going before Soludo will intervene. Before Soludo will intervene. Ebe fa na-eje they are not proud. Oge ahụ onye chi ije F-line n'ime afịa jegorifa eje rụrụ ya ọrụ na nke nwa dibia na-eso eso ma wozi mmadụ. Mana these days ịpụta ha na be gaha shop ịtọ na ịnọ ifu shop ebe a na-ele even onwe nke dị almost opposite cathedral. Isi ha na cathedral ịchọ ebe a na nke ndị ụka jegokọrọ cross na ndị otu ịchọ ịbata na shop ya bịa gokọrọ ife nsiwu mmụọ a eji wee rụrụ ọrụ. It is becoming a trend. Achọ ka ewolie at least ife nsọ niile dị n'ụlọ ụka ka ụkwa mostly na church environment ka ya afọ ebe ya bịa goro sacramentals. Mana nke ha atụsaziri shop ya atụsa ọ gbasa ebe niile ife afọ họ n'ikpu nne afọ ya na nke nwa ya ịma na egwudo ife afọ n'ikpu nne apụta afọ ya na nke nwa ya ịma na egwudo Chukwu ekene for using Governor Charles Soludo. Ọ dịghị izi na-akpọrọ ya okwu ọza evu Soludo ọha mmadụ niile ka a ga-akpọ wele okwu a faza. Ọ dịghị izi na-akpọrọ ya okwu a ọzọ okwu a n'anya ọcha rụwa ọrụ